We just came back. I don't remember. Hey. Mgbe m na-abịa dịbụkwa anya m bịara mana agwụ m gị na ndị enyi gị ka unu na-apụ chọọ m enyi ụlọ nsogbu sị ka m bịa chelu ọkụ maka elekọta anyị gwara ka m si ka m bịa mana ekene m ofu akpa mmiri ka m wee tụjụọ dịkwa nnọọ nke jụrụ oyi ka m tụjụ akpa maka nkata ego aha dịbara ka m ji maka ya wee bịa ka mmalụ ma nwere ihe ya mana tufu nke aha ka m tụgodo mmiri mana ịmago kịta ka ndụ kwesịrị ndị ọmụma anyị kwụsị maka ego ma otu anyị ga-esi emecha ife niile ego na-apụta narị puku naira 450 gịnịkwa ndo ndo Subado ano ko ni po kam jeje subado